N'eziokwu Igbo dị ụtọ. Mere anyị na-eji asụsụ Igbo wee na-anọ ebe a wee na-akwalite asụsụ Igbo wee na-agbasa ozi wee na-akọ ka o si emetụta anyị kwa ụbọchị Tọzdee niile ọkụ ma ha elekere anyị 4 anyị egwu ebe a na nzukọ ndị Igbo n'ụlọ ọrụ anyị kara aka Solid FM ebe anyị nọ wee na-etete. Abụ m Chizzy. Anyị ga-agbapụ ọsọ ozugbo maka na anyị zuona ka ahịa eru udene tata dị kpọkpọ ya bụ hapụ ya na akara 9 jekwa ndị nke gị ebe ọbụla ha nọ na ahapụ ya na ụlọ ekwurekwu Solid FM. Anyị ji isiokwu wee bịa. Ofu onye kpọrọ m wee sị na ya anọgo chegide na ya ghọtara ihe ndị ọrụ oke na ọrụ bụ ndị ọchịchị. Ọjọọ m gịnị bụ oke na ọrụ ha dị? Nsị a gịnị ka o ji ajụ? Ọ sị na enu na ogbe ha na ndị ogbe nọkte kpọba na-apụta na-eche nche ogbe na ebe ha bi na ha na-ego mmiri na oge udu mmiri gara aga na a ga-abata ụzọ abata be ha wee kọkwa aka ya wee tụọ ego ejekpụta aja kpochisigasị ụzọ ka ha wee n'ike na-aba be ha. Nọ ha wa bụ ndị na-atụ ntụ nche, ha wa na mmiri, ha wa bụ ihe na-afụ maka ya. Ụzọ adịghị be ha n'obodo, ha enweghị ebe ụzọ dị, mmiri adịghị. Mana ihe ajụjụ a bụ na ka a na-eme ihe a na-ekwu ya ka ndị ọchịchị obodo na-abịa akwụ aka na ha na-anụ ụtụ na ha ghọtazi asị na kwụọ nke a maka ụlọ kwụọ nke ọzọ n'ụtụ a na-ana akarịrị. Na ofu nwanne ya jekwara afịa ebe ya jere afịa ebe ọ na-azụ afịa n'ọkwa otu a ka esi ana ha ụtụ, mana ọ ha wa na-echi afịa ha, ụzọ ada abatagasị afịa ha. Ụfọdụ si na oge ha na-ekwu ya na sọsọ oge a na-afụ ndị ọchịchị a bụ oge ha chọrọ ịbịa ka a bịanyere ha aka, abịa esiara ha aka, agaghị afụzi ha ọzọ wee oge orukwa oge ọzọ a ga-abịanyere ha aka. O wee jụọ biko si gịnị ebudo oke n'ọlụ ndị ọchịchị na ọ bụ ọchịchị obodo? Na ihe mere bụ na nwata na ọkwa ichekwa akụ na ụba na ndụ ndị mmadụ wee wepụtagasịa ụmụ iwu ga na-achịkwa obodo ga-eme na onye ọbụla ga na-ebi n'udo. A ga-emekwa ka obodo dị mma, ka onye chọrọ ịzụ afịa zụọ afịa ya n'udo na-enweghị nsogbu ọbụla. N'ihe a ga-si ya hapụ na ewe ndị m na ha ga-atị ya ọnụ n'ụbọchị nke taa, ha bịakwana ka anyị wee tie ebe ya ọnụ ka ama na ga-akọwara nwanne anyị nwoke a oke na ọlụ ndị ọchịchị. Ọ bụrụ na akọwasị amara na ndị obodo na ha na-erite uru ọchịchị obodo. Anyị were asa nwanyị Amaka Weke, o si na ngalaba ụlọ ọrụ GSAC, ya bụ ndị na-achụ mpụ na ndị na-eri ego n'ụzọ na-ezighị ezi, ejide ha, gbaa ha n'anwụ, ekpughe ha. Ndị kwesịrị ijide ha ejidezie ha ike. Amaka, kelenụ ndị Igbo. Ndị Igbo na-ege ntị, ekele m. Ndị Igbo na-ege ntị n'ọnụnụ ya. Izuchukwu bụ onye nta akụkọ, ọ bụkwa onye na-akọwa ka ihe si eme n'ụlọ ọrụ anyị ebe a. Izuchukwu Ekweke, kene ndị Igbo. Ndị Igbo nọ mmanụ. M ga-ebido n'ebe Amaka. Ajụjụ a jụrụ m oke na ọrụ ndị dịara ndị ọchịchị dịka ndị na-eje yopụ ihe na-eme na ndị na-ere ego mpụ n'obodo. Ana ndị ọchịchị ọ na-enyere ndị obodo, na-emere ndị obodo ihe ha kwesịrị ime oke na ọrụ ha, ma ọ bụ gwagodo anyị ihe bụ oke na ọrụ ndị ọchịchị obodo? Oke na ọrụ dịrị ndị na-achị obodo bụkwa ime na ihe na-aga aga n'obodo. Ihe kwesịrị irute ndị a na-achị ka ọ na-erutekwa ha aka.
ị na-echekwaba ndụ ndị mmadụ, ị na-echekwaba akụ na ụba, ime ka obodo dị n'udo. Onwegodo ebe ọgba aghara dị, afụ na eme gịnị na ebutere udo. Oge ụfọdụ ọ na-aka dị mma ka ọgba aghara ahụ hapụrụ ịbịa chaa chaa, maka na na egbochie ihe na ọ na-aka mma kata ma ịhapụ ya ka ọ bịa, maka ihe bịara abịa ime ya ka ọ kwụsị na-eme gịnị na-afịa ahụ. Ya bụ na igbochi ọrịa ka ọgwụgwọ ya. Ọ ihe ọgwụ ya bụ na ihe dịrị ha karịrị, mana oge ụfọdụ ọ na-adị m ka ha na-ahapụchazi ka ekwesịrị isi mee ya, mewezie ya n'ụzọ ọzọ, maka na ndị na-achị achị tinye anya n'ihe ha kwesịrị ime dịka ha si wee kwe nkwa, dịka ha si wee kwuo ya na mbụ, bido ụtọ ahụ mebi ya, ịfụ na ihe ga na-aga. Ị na-anya na mgbe e mere elekshọn n'oge gara aga, tupu onye isi ala anyị nọ na mgbago bata, o nweta ihe dịgasị iche iche o kwucha na ọ ga-eme. Mgbe ịma na oge mgbe a na-akọtọcha ndị nke na-achịgbu na o nwere ihe ha na-eme, ha ada aga na ha bata na a ga-afụ na enweghị nsogbu, na ọgbaghara ama ndị na ihe niile ga-adị mma, na nri ga-adị, na nke a ga-eme, na a ga-achụ mpụ ọsọ. Ọ nke mpụ a bụdị ihe mee ndị mmadụ obi ji wee dị ha mma, wee ụfọdụ kwesị ike n'ebe ọchịchị ha nọ na ihe ga-adị mma. Ịghọtago? Mgbe ha banyekwa, ọbịa dịkwa ide anya na mbido, mgbe ahụ ha banyekwa dịkwa ka abịakwa ka a chụwakwa ya bụ mpụ, n'ogidezie ihe niile mee gịnị dajụwazie. Ya bụ ụfọdụ oge nnọgide na-asị na amarọ m ka ọ na-abụ ndị mmadụ kwucha ihe ha ga-eme, abanyezie na onwe ga-apụtazi ihe kwesịrị ime ekwucha na a ga-eme ama mmezie. Ọ dị ma Izuchukwu, ofu ajụjụ a ka m jụkwara, gịnị bụ oke na ọlụ dịara ndị na-achị obodo? Maka dịka onye ajụrụ m ajụjụ, ọ sị n'ihe niile a na-ekwu ha na nkwa na-abịa ịzọ ndọrọ ndọrọ ọchịchị, na ọha nwa na-atụ ego na-eme ya na be nke ha, na ha na-ewetasị ya na ọsọsọ oge a na-afụ ndị ọchịchị a, ịnụ ka Amaka kwuru ya, na oge ndị ọchịchị nke batara na-ekweghịrị nkwa, a na-ekwe nkwa na-akọtọ ndị nọbụ ha. Mgbe na-ajụ gịnị budo oke na ọrụ, maka na anyị ma ụdị nkwa ha kwegasịrị na ihe ga-adị mma, na azụmahịa ga-adị na nke ọzọ, mana anyị chọrọ ka ịkọwatụ gịnị bụ oke na ọrụ dịọrọ ndị ọchịchị. Ha na-erite uru, ndị a na-acha na-erite uru ọchịchị a. Ndị Chizzy, oke na ọrụ na ka o si dịkpata na Naịjirịa, nwata amụrụ tata amụrụzi oke na ọrụ gọọmenti, maka na dịka nwa amadi jụrụ gị ya ajụ ahụ, onye ọbụla ndị na-ajụ ahụ karịrị akarị, maka na ife gọọmenti kwesịrị imere anyị nwabụrụ nwaanyị bụ ihe na-emezie ịga onye ọbụla ọrụ gọọmenti. Ọ dị nnọọ ka ndị mmadụ anagarago gọọmenti ọrụ ha kwesịrị na-alụ, so gọọmenti abọdị ife atụrụ n'anya ha ejikọpụta afọ n'ọbụla apụta kwenkwenụ ha ga-eme nke a, ha ga-eme mmiri agbawa n'elu, mmiri na-agba na nka ha mechaa ha bazie ebe ahụ. Ọ dịzi nnọọ ka na-akanye kọna everyday ihe na-adị mmụọ bad, ọ na-akawanye njọ, maka na esi m kwuo n'obi uche m, gọọmenti anyị nwere n'obodo a ha adịghị eneta anyị anya. Ọrụ oke na ọrụ n'ebe anyị nọ ha abụọ ya, mana n'agbanyeghị na ha dị ọrụ ha ga na-eme na-akwụ ụgwọ na-atụ ụtụ isi ala. So na ya bụ ebe ọ na-agbụwa onye ọbụla obi, ma mụ nwa na onwe m ọ na-agbawa onye ọbụla obi. Ofu ihe gbara ọkpụrụ bụ ekwere anyị na nkwa bụ na mmanụ eji akwụ ụgbọala na ọ ga-ebenata, na a ga-akụtu ya. Ịma na oge ha chọrọ ịbata na-ewe oge ọchịchị pụrụ apụ chọrọ ka tinye ya na ofu ngwụcha afọ 1, onye ọbụla pụtasị na ha anọchie na Naịjirịa na ọ gaghị eme, na ha bata na ego a ga na-aja azụ mmanụ eji akwụ ụgbọala na ọ ga-ebenata. Mana ụmụ ihe a niile ndị ọ na-erite ya uru ugbu a. Echetara m mgbe Yaradua nwụrụ anwụ, mgbe ọ na-achị obodo a, Hillary Clinton mgbe ọ bụ Secretary of State mgbe ọ na Nigeria, onye na-agwa ndị ọchịchị Nigeria na ndị ọchịchị Nigeria bụ ndị na-amara ife, na anyị nwere mmanụ, anyị gwupụta mmanụ bụ anyị elesa ndị mba ọzọ, ha mesekwa anyị gotekwa ya n'aka ha. So kedu na kedu ọbara ogofere na-ajụ nwoke ajụ. Anyị nwere refinery, enwere nke nọ na Warri, enwere nke nọ na Port Harcourt, enwere nke nọ na Kaduna. Kedu ka a zara ọrụ ya bụ na ọ dị alụ ọrụ? So na
ihe na hapụta mgbe ha na-ekwe ịma na ihe na-eme ndị na-eme anyị nwa bụ ndị anachachi m taa ha na-ekwe nkwa anyị da-ajụfa ka ị ka anyị so emedebe ya onye pụta sị gị na ọ ga-eme $1 to $1 anyị ajụ akarị jụ bụ kedu ka ọ ga-etu eme maka anyị ma na ọ bụrụ ife abịa ba ọbụ majik ọ ife ga-abụ ime oke na kịta na a na-ekwu na n'ụtụtụ na anụ na ndị Lagos na-elezi 170 180 ofu na-abịa bụ lita mwazore narị naira na iri. So ifu na a na-agwa ndị mmadụ na onye ọchịchị ndị a na-achị achapụta na-asị gị na a ga-eme nke a ga-eme nke a ga-emere nke a ga-agbapụrụ gị mmiri ejugodo fa ka ị ka ga-etu eme ya maka ndị be anyị na-asị na nwata mbụ ọ bụla ọ gaghị ije ọnkọzọ ga-agba ọsọ ịmana ihe na-akpatasokwa akpatakwa ihe a bụ apụta ndị na-achị achị apụta ekwuo ihe dị ọtụtụ ma nke a ga-emenwu ma nke ama mmenwu ọ na-adị m ka ihe anyị eso na-akpata nsogbu anyị na-eme maka na ọ bụrụ na onye ọchịchị ga-apụta kwuo ọbụgodo ofu ihe ma ihe ịbụa si na ihe a bụ ihe ọ ga-eme ya nwa na onwe ya mara n'ime ya na n'ezie na ya ga-eme gịnị na ihe na-agba ya kwere nkwa maka ihe ọ na-abịa enwe 5-point agenda enwe 10 enwe 6 enwe 7 inecha anya na enwero nke a na-emelu n'isi echeghọ m nọọ ihe dị mma ọ naghị efevọ obodo anyị ka m si wee fụ ya amaka ihe ọzọ ịma na anyị na-ekwu okwu ebe ndị obodo na-anaghị ewetacha arụtụrụ aka Izuchukwu rụtakwara ya aka na a na-eji anara ụtụ isi gịwa na ewego oge a na-akpa nkata na-ebe akwa na ụmụ nwaanyị na-enweghị ha kpọsagasịrị na a na-abanye n'ọba ahịa ha a na-eji anara ha ụtụ isi na ihe ndị ọzọ a na-emechigasị ụmụ ihe niile ụtụ ha na-atụ mana ndị obodo ọ dịzie ka ndị obodo adịghị eweta na ọ bụ atụsịa n'agbanyeghị na-ekwu ụzọ ọzọ ndị ọchịchị obodo si eweta ego na mmanụ a na-elekwa bụzi ihe na-enye ndị Naijiria ego mana ndị obodo tụsịa ụtụ a niile onye pụta nke ye ya akwụkwọ nke na ọ ga-atụ ụtụ maka na o mepụrụ ọba ahịa nọkọtasị na ọ ga-atụ ụtụ maka na ọba ahịa na a na-emechi ya emechi atụ ụtụ dị iche iche achọrọ m ka ịchịkọta okwu ọnụ tupu m aga na Izuchukwu ugbu a n'oge afọ m ka ị na-ejegasịkwa n'obodo anyị kwuturu maka mmiri a na-asị anyị na COVID adịghị na COVID dị ụfọdụ asị na-eme ihe a na-eme mana ụfọdụ amara na COVID a na ọ dị na-emechazi na ugbu a na-emego ma iwu ndị mmadụ ga-eji wee na-aga ma ikpuchighị aka gị ma ọ bụ na ihe ị kwesịrị ihe na-anụta aka na-eme ihe ị kwesịrị ime na iwu ehibego na ọ bụrụ ya mgbe na mefere na-esoghị iwu COVID a na a ga-ejide ya mana COVID a ofu ihe eji egbochi ya bụ mmiri ndị ọchịchị na-agbapụ mmiri ụtụ a niile a na-atụ ka ị na-ejegharị n'ebe ị na-ejegharị ị na-afụ ọrụ ndị obodo na ndị ọchịchị obodo na-arụ n'iji fụ na o nyere ndị obodo aka igbochi ọrịa COVID a ihe o ji na-ewute ọtụtụ ndị mmadụ n'obi maka ụfọdụ ego a na-akọsịcha ịma inekwa anya obodo ndị ọzọ dị iche iche a na-akwụcha ihe dịka tax ma levy mana ụfọdụ oge ndị nke a na-enwechaghị ka ọha ha ụfọdụ oge ha dị eso na ụmụ ihe levy a na-atụgasịcha dịka ndị a na-elecha onye kpọtalụ vegetable ma onye na-ele pure water n'akụkụ ụzọ mana ilekwa anya ịfụ na njirigodo Enugu steeti maatụ na onwe mgbe gọvanọ bata na 2015 na-ekwu na ọ machiri ndị afịa ndị a na-anọcha n'afịa ịtụ ụtụ mana ilekwa anya kịta ifụkwa na ichekwa gbaa ha ajụjụ ọnụ ha sị gị na aka na-anakwa ha onye bụ na ihe a na-agwa gị bụ na oge ụfọdụ na mpụ a na-ekwu ọ bụghịkwa sọ na gọọmenti ka ọ dị anyị nwabụkwa ndị etinyecha n'ebe dịkwa iche iche na-ekọtawakwa ndị dị agha na-esokwa akpata na ihe ada aga ọfụma maka na ndị mmadụ na-ejekwa ananya bụ ego mana ka hapụgodi ya ebe ahụ ụtụ ndị a niile a na-atụ bụkwa ka e wee sọplimenti ya ego gọọmenti na-enwetakwa from ihe dịgasị iche dịka mmanụ a na-elekwa ka e wee nwee ike mana ihe o ji agba ndị mmadụ anya mmiri bụ na ihe kwesịrị iji ya na-alụ na-ede ejizi ya arụ ya ka o kwesịrị ịdị abịa na ọrụ na gọọmenti ekere ya eke o nwere ndị na-represent anyị ma na House of Rep o nwere ndị nọ na Senate ị na-anya ha ncha niile anọghị ebe ahụ gbado aka na agba na-ekiri o nwere ego a na-enyecha ha
ka ha wee na-eme gịnị na-arụ ọrụ ka o wee na-erute n'ime ime obodo ama m na-aghọta o nwere mgbe anyị kwuru okwu maka constituency projects ihe a bụcha project enyecha ma ndị dịka ndị senators ma ndị house of rep ka ha na-eji ka ndị obodo na-erite n'uru ọchịchị maka ego ihe a taxpayers money ihe akpọrọ ya bụ taxpayers money ọ ya ka eji wee na-amapụta ego and ego a na-amapụta bụrụ ebele ego ị na-anya na bọjetị a na-ewepụta maka ihe constituency project ọ bụrụ ebele ego ụfọdụ bụ ije n'ime obodo gbapụọ mmiri dozie ụzọ mana ị na-anya ịfụ na oge ụfọdụ apụta ekwuo na arụgo ihe dị ụta mana arụghị ya na-emeghị ihe dị ụta na-emeghi ya ịghọtago ọ ya bụ inekwa ya onwe mgbe ndị ICPC bidokwa jewe n'obodo bịa na ịmago na-ekpughepụtacha ihe dị iche iche onwe mgbe anyị chọrọ ime ya onwe ndị kpọrọ anyị si na ene ka ihe si aga Chizzy ka anyị ebidobedi mewe ya na ọ na-enwego ka esi kwuo na a ga-ebido nyopuwe ihe ndị dị ụta ka esi na-akpọ m na fon ma ndị na-asị m etinyekwana aka ebe a emekwana nka emena nka ọkwọ ndị ahụ a na-emegbukwa emegbu ịghọta ihe m na-ekwu ya bụ na ihe anụ dị complicated o nwere ka ishu ga-adị ụtọ ọ dị complicated maka n'oge ụfọdụ iche na nọọsọ ndị gọọmenti ma ndị politishan bụ ihe na-akpata ya anyị nwakwa ndị a na-achị achị so na-eme na ihe ada aga ka o kwesịrị isi na-aga ka onye na-ede emete gị ọfụma ka ị ga-esi na-eme gịnị na-ekpuchi ya ịma nkwekwu ka a gbapụo ya ka ụwa niile fụ na onye anụwa ị na-esogharị nekwa ka o si eme gị nekwa ka o si eme gị ịpụtakwa ịchọọ ka ame gịnị ka a bịachie ya ka onye ga-ekwuzi ya ọ dị ma Chukwu ịfụnanụ ihe Amaka kwuru ugbu a na ndị wara azọ ndị na-ekwu na anaghị emere ha na ha na-ekpuchizie achọta ịkpọpụta kọọrọ ha ka esi egbu ego ha ihe mere na ha na-ewetazi asị ka ekpucha ya wee na-ewepụta m na oge ha ga-eji jegharịba na ha ga-ebido kebe ofe iko osikapa ụfọdụ ekebe uwe ha biri onwe ha na ya ejiri na-anara ndị mmadụ mbe ya aka ha ebe onye nyere ofu puku naira ma ọ bụ ụfọdụ narị eketacha ma narị naira na emechaa o jebe ya aka o leta ụmụ ihe niile mgbe na-ajụ gịnị bụ oke na ọrụ dịziara ndị a na-achị achị na-eji jụọ ụdị ihe a Amaka jụrụ na a na-abịa achọzi aka ekwuo ụfọdụ ndị a na-emegbasịkwazi ekwuzi na tupu aga na jụrụ o nwere ihe Amaka kwuru maka bọjetị afta asị na bọjetị ekiri bọjetị ozi pụọ enwe nke na-akpọ recurrent mgbe nke na-akpọ capital nke eji akwụ ụgwọ na nke eji alụ ụlọ nke ya akwụkwọ na since 60 years na Nigeria ju edowa ma ọ bụ 60 something sọsọ ihe na-abụ ndị 100% nke eji akwụ ụgwọ ha wetacha nke eji akwụ ụgwọ maka na ha gara akwụ ụgwọ a na-akwụ ndị ụkasị ụgwọ ma nke ahụ eji alụ ọrụ onwebero mgbe Nigeria ruru up to 40% and ọ bụ na Nigeria ruru na 40% ya bụ na onwe ọrụ a na-alụ ịmara ndị mmadụ ewere kịta na ịgbapụ mmiri na-enyere gọọmenti aka ịgbapụ mmiri ụfọdụ na-afụ nọ n'elu ụzọ n'ụzọ zakwado gọọmenti na ihe eji gọpụta mmadụ ka o wee nọ n'ọchịchị bụ na ka wee rụọ ọrụ sọsọ n'obodo sọsọ Nigeria ka na-abụ onye kwụọ ụgwọ ọrụ ọpụta na redio ọta akọwadị aka ego kwụrụ abụ ego gị ya bụ ego obodo a sị gị nọrọ ebe ahụ nlekọta dị obodo anya ọ na-abụ sometime na ngagacha na ka gọọmenti alụ ọrụ na otu ndị mmadụ si eme oge ụfọdụ asị na ndị anọkọ n'ọchịchị na-akatukwu mma karịa ndị a na-achị achị ndị okwuru na ịbịa kịta na asị na ọkịbịa gbapụ ihe mmadụ ihe onye na-achịkwa na-eme asị gị na hapịa n'ọnwa anyị maka na ebu maka na ọbụghị nke gị makwa ọbụghị pati gị maka emere ebe onye steeti a na mana ị na-agwa ha bụ na agụụ amụrụ steeti ụbịam amụrụ onye ọma onye Igbo ma onye Hausa ụbịam bụ jeneral ndị be anyị na ihe gọọmenti na-arụla anyị gọọmenti na ịgwa gị eziokwu na ndị mmadụ sị na ọ na-abụ asụkọta eji anya na iji gwa nke eziokwu gọọmenti otu asachi Naijiria ọ dị nnọọ ka ya ka m ji jụọ na ajụjụ si gịnị meziri na ndị a na-emegbu na onwe ha adapụta jụọ ajụjụ no ego ịma igbokọtacha ego ọ na-akwụkwọ maka constituency project lụrụ ndekwuru ndego na obute ego adọwa iji ikwu okwu onwe ike were 10,000 naira nye gị efu na ndị ego na-akwụ esi agawa na onye na-eme ọfụma
ụfọdụ anụba ọ na-asụbazi ya gị ọgụ gị wasị ị na-ekwu ikwukwata ọgbọgụ sị na asị nwanna bịa ọ sị gị na-agụ nọrọ ebe a na-arachọrọ oyi ịnọdụ ebe a na-arachọrọ oyi onye bezi ịba mgbe ọ ga-adị sọpraz ntụmda na onye gị na-anụ bụ ọgụ ịbịa na ebe ịbịa kụzie ya nwa na tụrụzi gị ọgụ so even at the now dokodu complicated na ha ji obiam na agụụ ebe ndị Naijiria arụ ọ dị ma anyị na-ekene ndị niile na-ekiri anyị na mba ụwa dum. Emmanuel ọ ga-adị ma anyị na-ekene gị, ọ ga-adịrị gị na mma. Isi Spain wee na-ekiri anyị na Kpakpando TV na YouTube, anyị na-asị na ọ ga-adịrị gị na mma. Ndị ọzọ niile na-ekiri maọbụ ịchọọ ikiri anyị jebe na Kpakpando TV na Facebook. Ana m ekenekwa gị Chief Dezie Kitchen ana m ekene gị, ha na-ekenekwa unu niile. Amaka egbe ihe ị chọbụrụ ikwu? Chizzy, ihe m chọrọ ikwu bụ na ihe dobere anyị isi na anyị ụta bụ mpụ. Onwero Chizzy, egwu dị na Naịjirịa. Onwero ihe dị ka na enwelu sistem na function ọfụma ọ na-aga. Sistem a ga-eme ndị mmadụ egwu adị ha n'ahụ. Mana ọkwa ịfụ na Naịjirịa ndị ọchịchị onwere onye egwu dị n'ahụ. Maka na ha ma na otu ahụ ha si wee kwuo ya, otu a ka ọ ga-esi wee gịnị wee dị bido na mgbago ma rukwa mana the lowest level. Ịghọta ihe na-ekwu onye ga-asị gị ngwa ebe i mere ihe dị ụta na ọnọdụ gị ka iti wee chee na ihe ga na-aga aga. Ịma na ọya ka o ji wee dị ka mgbe onye isi ala banyegbu oge mbụ ọ banye onye ọbụla ndị mmadụ bido kpakọtawa onwe ha, onye ọbụla ama m na ichetara mgbe ana m echeta ihe niile aha mee gịnị daa mmiri. Ihe a na-ekwu oge a batara ha so ya na bekee si na body language ya bụ na ka o si debe ahụ n'oge ọ na-abata na o debere ahụ dịka onye chọrọ ịchụ mpụ na-awụ onye na-anaghị eme mpụ na ihe ndị ọzọ. O nwee ike ọ bụ na ebube wee fụzie na ụfọdụ dịka ha fụzie na ọ dịka ọ bụcha ebube aha adịghịzi ihe wee ọ bụ na ndị mmadụ na-eme ha eme ihe kwesịrị ime ma ha lie ego ma ha abandon na project ha nwee ntamara afụ dị ha ifụ na ihe ga na-aga ọfụma. Ọ dị ma anyị ga-ewere ya COVID dị ugbu a mmiri dị ọ dị ka ọ dabe mana anaghị eti mkpu ya, ndị ọchịchị emego iwu gbasara ya mana iwu a emere ị chere na ewere ihe ndị ọchịchị kwesịrị imere ndị obodo ka o wee nyere ha aka igbochilata ọrịa COVID ya. Ihe kwesịrị ime karịrị akarị. Ịma na si na akwụ aka ọ mmiri ka eji akwụ aka, si na-eyuzu sanitizer ọ sanitizer a ga-provide a ga-ego ya ego. Arịnekwana anyị fụ na a na-abụ abịa na bọjetị asị na ewepụta bọjetị maka COVID na-emere nka na-eme nka, mana inekwana anyị fụ na oge ụfọdụ ihe ndị a niile adịchaghọ ka o si kwesịrị ịdị. Ya na ndị ọchịchị kwesịrị inye aka. Otu emegoro iwu na tupu mmadụ apụta n'isi be gị pụta ugbu a na ị ga-ekpuchi imi kpuchi aka kpuchie ego imi kpuchie imi gị na-akpọchasị aka gị ebe mmiri dị. Mana inekwa anyị fụ na onwe nke FG bidoro mewe nke a anyị na monitor kịta ọ ya ka anyị jisi ka anyị soro ka anyị tinye anya ka anyị fụkene na ya bụ ihe na ọ bụ eziokwu na emerukwara ya n'isi. O nwecha some intervention schemes FG mapụrụ out for all the 36 states including FCT na a ga-egwu mmiri ebe dịgasị iche iche, na a ga-arụ toilet ebe dịgasị iche iche, na a ga-ebutecha kemikal dịsị agha n'ebe dịgasị iche iche na obodo niile dị na Naịjirịa. Emebego ya ọ ya bụ nke anyị na-ejegharị n'obodo dị iche iche ma Anambra ma Imo ma Enugu South East niile ma Lagos. Anyị afụbeghị n'Enugu ebe a. Mba, anyị ejego up to 5 communities n'obodo Enugu a and a na-eme ya anyị na-efoli ya. Ọ ya ka anyị ji si maka tracking a na-ekwu ị na-anyị fụ na project emere abandon n'ebe dịgasị iche iche ka maka na onwere onye na-ajụ anya. Ndị gọọmenti na onwe ha ga-abụ amapụta na a ga-eme ihe, ha anaghị ewepụta monitoring team because one thing bụ isi mmadụ mee ihe, the other thing bụ ị na-efolokwa onye ahụ up ndị shon ihe isiri onye a mee na o mee gịnị na o mee. Ọ ya bụ one thing ndị a na-ala aka na Naịjirịa mana federal level. Ịghọtago ya bụ ọ ya bụkwa okene ọlụ dị ndị NGOs to monitor these things to support
ọ bụrụ sọsọ ndị otu unu ndị na-achụ mpụ na ndị nọgasị ọ bụrụ sọ ndị obodo kwesịrị mana ilekwa anya oge ụfọdụ dịka nke anyị na monitor ụfọdụ nọdị n'obodo amarọ dị na onwe ihe dị ụtọ ọkwa anyị na-ajụ Izuchukwu efunugo ihe a na-ekwu ife Amaka kwuru aka funubero na mana o nwere ife okwuru ọ na-enwe ka a na-eme gọọmenti na-alụ ọrụ ndị mara amalụ maka na ịgwa nke eziokwu ndị na-asọrọ bụ na Nigeria lose confidence na ebe nọchi ndị amara kedu ndị kwesịrị ime ya ọ ndị nta akụkọ ndị nta akụkọ ihe na-asịsị na ndị nta akụkọ anaghị alụ ihe na onye nta akụkọ ga-alụ nke ya onye nta akụkọ bụ na ọ dị ka nke Amaka kwuru ugbu a ọ ọ na-eme ka gọọmenti na-amata mana ọ baghị abụ gọọmenti ga-eme onye nta akụkọ ga-eme nke ya dị na-agbasa dị ozi ọ gọọmenti ka ọ dụrụ ime ife gọọmenti kwesịkwara ime ka obodo mara ihe a na-eme mana ilekwa anya ụfọdụ oge ọkwọ mpụ a na-ekwu na-akpatakwa na ụfọdụ ihe kwesịrị ịma na-ada ama maka na achọghị ka onye ọbụla tinyewe anya maka inyopuwe ihe dị na ihe gọọmenti inyopuwe Chizzy egwu ga-adị ụfọdụ oge anyị nwabụdị ndị na-amonita anyị na-achọ dịka ngwa nsogbu nke ahụ asịgo ihe dịgoro anyị mkpagbu nke ahụ asị ka enyegodi ndị mmadụ nyegodi ha anya chọọzi ma chenji iji jidekwu ya mana nke anyị ga-enye ndị mmadụ ego abụ inweta na ndụ ga-agbanwe ya eziokwu dịka o si adị ugbu a ndị ihe m na-aghọta n'ihe a niile a na-ekwu ugbu a bụ na ọ dị ka ndị anyị ziri ozi bịa tiezie ndị a na-acha acha egwu n'ahụ ejizikwa ajụjụ wee bụrụ nsogbu dịka ihe Amaka kwuru ugbu a na Izuchukwu kwuru na ụfọdụ chọọ ịjụgodo ọ bụgodo ndị ọchịchị ndị a na-achị achị na ha amagoro ka a ga-esi wee kpọta ndị agụ ụkwa wee ike ihe ha ihe a ga-ata egodo n'ọnụ ofu ụbọchị ndị ahụ enyere obere ihe ha afọ obere ike nsokwazie ndị ya na ya na ndị a na-egbugbu ya na ya emegbu ihe wee karịa mana anyị ga-agbabụzi ekwentị ka ndị ọzọ wee so timezi ọnụ n'ihe a ejigbazi ajụjụ ihe anyị na-ekwu ugbu oke na ọrụ dịara ndị na-achị obodo ihe ha kwesịrị imere ndị obodo anyị na-ekwu na ọ na-abụ ụfọdụ si na ọ na-abụ sọsọ oge ị ga-afụ ndị a niile ha ga-ebido taba akara n'ụzọ zụba ọka n'ụzọ eye afọ nwaanyị na-ahụ ọka akwụsị zụọ ọka afọ nwaanyị na-eye akara akwụsị nwa ma akamụ n'ụzọ ma ihe ndị ọzọ mana ozugbo ha banyere n'ọkwa na ịfụzi ha sọsọ oge ụfọdụ na oyoyo na ndị a ga-afụ na oyoyo a wee na-ajụ ihe kpatagasịrị ụmụ ihe a niile na ihe a ga-eme ka ndị obodo ritebe uru ọchịchị obodo anyị na-ekenekwa ndị niile na-ekiri anyị na obodo dị iche iche dị Spain na mba ụwa dị iche iche ha na-ekiri anyị na Kpakpando TV Emmanuel ọ ga-adị ma anyị ekene gị Chief anyị na-ekene gị na ndị ọzọ dị iche iche na-ekiri anyị ije na Kpakpando TV na YouTube ugbu a ikiribe anyị wefe ka anyị na-eme ọ ga-adịrị oke mma anyị ma anyị ga-ewebezi okwu unu mgbe anyị chọrọ itinye ọnụ n'okwu akara ekwentị ga-eji wee tinye ọnụ n'okwu bụ 08977011109 bụ 08972311109. Amaka Weke na ebe Amaka Weke si na ụlọ ọrụ GSAC ndị na-ekpughe mpụ na ndị na-ebu ego ndị obodo n'ụzọ na-ezighị ezi ya na Izuchukwu Ekweke bụ onye mgbasa ozi nta akụkọ bụkwa onye na-ekwu ka ihe si eme na ụlọ ọrụ anyị ebe a na-ahazi ya dịka o kwesịrị anyị na ya nọ. Ị nwekwara ike ịkpọ anyị na ịchọkwa itinye ọnụ n'akara ekwentị akwa 07050791009. anyị ga-ewebezi okwu ozugbo ịkpọ anyị ịgbadata ekwurekwu gị ma akọkwa n'ọnụ alụ ka anyị chọrọ. Afa gị na-ebe ishi akpọ? Ekele m gị o ayịrị mma. Ndị ebe ishi akpọ? Oduma ya gaziere gị. N'ime obodo Amaka sị na n'ime obodo ka a na-alụ ya mana o mesi ọgwa ya ebe a lụgoro n'ime obodo. Ngwa daalụ.
ọ dị ma biko ịkpọ anyị gbarata ekwerekwu gị maka ndị na-anaghị ata ka anyị na-eti 09097711009 maọbụ 09023111009. ị nwekwara ike ịkpọ na 07050791009. afa gị na-ebe ishi akpọ? afa gị na-ebe ishi akpọ? biko iwu afọ Igbo maka na ọnụkọ ndị Igbo ka anyị nọ. afọ Igbo gị ọnụkọ ndị Igbo. ngwa gaa n'iru bee ya nkenke. ihe na-ekwu bụ maka nke mmiri a na-eji ọgọdọ nsọ a na-etinye mmiri na-agba akụba anyị ma mama ka gọọmenti ka ọkụ onye na-esi ọ gbasiri n'ọtụtụ ebe ka m aghọta ọbụla gọọmenti na-eme ka ọ na-anwaji aka eme ma ọgbakọ Amaka ga-agwa anyị na ọha ahụ na-eje ikwu. ngwa daalụ Amaka gbaa n'aka ebe na-ewe ebe a na-agbapụ mana ọ sị na ya ma akwụkwọ na ọwụ ndị ọchịchị o wee ka ọ bụ na ebe ha kpatara ego. gwa m afa gị na-ebe ishi akpọ. gaa n'iru. isi na afa gị ewu gịnị? gaa n'iru Nnamdị. ịma na-aga n'okwu ihe ndị ọchịchị anyị a ka ngwa nke bụ eziokwu ndị a maara ihe bụ ọrụ ha kama na aghụghọ dị ha n'ime. ha maara ihe bụ ọrụ ha kwesịrị imere obodo gawa n'ihu mana ọ bụ ebe na-afọ ejuru fofoju aba agwọrụ nke ha ga-eweta ikwu na nke ha ga-enye ndị obodo ha bụkwa ndị nke na-atụ ha gwuru oruzie mgbe a ga-emeghe elekshọn ntụziaka ịpụtapụ na ndị a maara ihe ha kwesịrị na-eme kama na ha rụrụ ana andị ndị a na-achị achị ngwa nke dị eziokwu egwudozi ha n'ahụ maka ịpụtakwuo na onye ahụ kwesịrị ime na omeghe ya ha jedekuru ubute ndị a na-akpọ ndị tọg agafe igbe oge n'abalị egwu dị ndị be anyị egwu. daalụ Amaka ebe ka esi nwanne nwoke si na ya na-afụ ka esi ịma na okwu na ọmara ma onye nkịtị na-eme ya mana ihe dị n'ihe ihe a na-ekwu bụ onye Chineke gọziri onye nwe ji ego ga-enyere ndị obodo ya ka ya mee gịnị ya anyị mana ike na-ekwugoro nke ndị ọchịchị ebe anyị jego ha na-amaghị akara eji ama na mbụ ha na-arụ ya. Ọ federal gọọmenti maka na ndị anyị na ha na pati na monitor ya edegara ha akwụkwọ ndị federal water resource so edegara ha akwụkwọ tupu anyị amalite n'ime ime obodo ka ọ n'ime ime obodo n'obodo Enugu ekele ebe obodo ọgwụ o nwere ebe obodo na-abụ vileji na-abụ n'ọgwụ etinyelu mmiri nke ọfụlụ nke a ndị oyibo na-emechi ọfụ nke sola tinyekwa ma toilet mana ezi agụ ihe niile bụ iji gbochi ihe gbasara na-agba anyị nke ba ya a sị na ikushọn effect of COVID-19 afụbekwa m ya na-agba anyị ihe ọbụghọ n'ebe niile ka ị gago ịghọtago ya bụ na a na-arụ ya anyị na-ejegharị ka anyị fụkwa na ndị kọntraktọ etinyere ya n'aka na ha emeghọkwa ya ka o si agba ya arụkwa ka hapụ ya a ga-alụsi ya ike mana ọ nwekwa nke anyị ji egba mmanya mmiri Chizzy nke anyị ji na-agba anyị health center etinye na-agba anyị health center health center dị na-agba anyị ka nọọ ịmazi nke ebe agba anyị health center ọkọ nke general hospital bụrụ nke general ọ dịkọ before general hospital agba anyị health center ka a kpọrọ ya anyị ji monitor nke ahụ even anyị na the council chairman so wee monitorta nke ahụ toilet dịkwu etinyekwuru mmiri ọ na-agba n'ime toilet ị chọrọ ịkwa aka imepe tap eme gịnị ịkwa aka Chizzy o mere ọ dị 1 week anyị ji jecha inspection ahụ ịma na vandalize ejezuo ihe niile ahụ ezuo ihe niile etinyere ebe ahụ onye ka njisi gị na nsogbu dị ma ndị na-achị ma ndị a na-achị onye ọbụla nwechazi ka o si onye ọbụla ketechara oke n'ihe a na-ekwu o ruo 1 week anyị ji jee Chizzy ihe anyị focha ọmasị ya mma apụtazịa si na kpọọ anyị nsị mba na m ga-ejikwa anya m ofu ka ọ hapụ ịbụ na asị anyị erukwa ebe a Chizzy ọ bụla eziokwu nke gbadoro anya bụ na health center ahụ na share the same compound with police station mmadụ wee ka obi ihe etinye ka o cushion effect of COVID ka ndị mmadụ ịma na ebe ọbụla gọọmenti tinyere ihe ahụ ọ da-abụ sọ health center ga na-eyi a na-eme ya such a way na ndị obodo ga-abịakwa na-eme gịnị na-agbalụ mmiri ebe ahụ na-ejekwa toilet ebe ahụ ya bụ mana oge emechara ekere ndị a na-enyefe ya n'aka
ndị enyefere ya aka bụ ndị maka na eze obodo kwụsịrị ịma ndị eze obodo ma PG ma maka ihe njimalụ bụ nke anyị jee n'ọgwụ PG maka ịfụ PG ọgwụkwụ anyị na eze obodo ma ịghọtago so mana ihe bịazi bịa na ihe mechazi na-anụzi bụ na ndị polisi na ha adịrị awe na nwere onye gwa ha ma gị mago stories mana achọ m ịgawa n'ime nke ahụ mana kọntraktọ ahụ na onwe ya mechazi jezie rụgharịa ya nọ tinyezie ya protektọ welozie aka wee nyefezie ndị polisi nyekwuzie ndị health center wee na-ajụ onye ahụ njezie vandalize ya ọkwa bụghọ mmadụ ka ọ bụ ọ mara ihe eji tinye ya nna ha anụ ya 09097711009 ma ọ bụ 09023111009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ okwu. Afa gị na-ebe ishi akpọ? Afa gị na-ebe ishi akpọ? Afa gị na-ebe ishi akpọ? Biko nọgharịa ka anyị nọ ihe na-ekwu. Ee, anyị ada anụchakwa ihe ị na-ekwu. Ọ dị ma iwe ike kpọghachi azụ biko ya ewutena gị. Afa gị na-ebe ishi akpọ? Afa gị na-ebe ishi akpọ? Ọ dị ma onye amabeghị ọ ka na iwe ike kpọghachi ya azụ ka anyị were onye ọzọ. Gwa ya afa gị na-ebe ishi akpọ? Afa gị na-ebe ishi akpọ? 09097711009. Ihe anyị na-ekwu maka oke na ọrụ dị ndị na-achị obodo na oke na ọrụ dịkwara ndị a na-achị achị. Afa gị na-ebe isi akpọ? Gwa ya afa gị na-ebe isi akpọ? Afa gị na-ebe isi akpọ? Ee, ekene m gị. Augustine, gwa ya afọ Igbo gaa. Gaa n'iru. Ihe anyị na-ekwu bụ oke na ọlụ ndị obodo na-erite uru ndị ọchịchị. Gịnị bụ ọlụ ha na imere ndị obodo ihe a kwesịrị imere? Mana ha na-arụchaghị ya. Ndị obodo ụfọdụ a na-arụcha ya nwekwe ndị na-arụ mana mmechi agaghị ya ọnụ maka na ndị obodo gbakwara ajọ mmadụ gbaa ọrụ na-echekwa ngwongwo oletimọnke akara ka ha na-echekwa ndị ewu daalụ. Afa gị na-ebe ishi akpọ? Gwa ya afa gị na-ebe ishi akpọ? Igbo ndị ebe ishi akpọ? Ngwa gaa n'iru Igbo. Ife m na-ekwu bụ na agwa anụ ka a bịara ụlọ unu gịnị? Enwe ike amaka unu ejego nkere? Ọ dị mma. Daalụ nwanne. Daalụ. O kwuru nke ya, onye ọbụla na-achọ nke ya. Ọ dị mma, anyị na-ewere okwu n'ugbu a. Anyị na-ekwu maka oke na ọrụ dịara ndị na-achị obodo nakwa ndị a na-achị achị. Ndị obodo na-erite uru maka na ụfọdụ si na ihe niile na ha waji aka na-eme ihe niile na-agbapụ mmiri. Ụfọdụ jiri aka ha na-eme ka ụzọ bata na be ha. Ụfọdụ jiri aka ha na-echekwa onwe ha. Ihe a niile n'agbanyeghị na ha na-atụtụ isi n'obodo a na-anara ụtụ isi na ihe kwesịrị irute ha dị-erute ha. Ya ka anyị na-ekwu. Gwa ma afa gị na-ebe ishi akpọ? Ngwa afa gị kwanụ? Daalụ Ekene. So ha mekwenye chenji n'ihe ọzọ ọzọ kpọrọ ha jide o nwere sọmbọdụ mma gbapụrụ mmiri na be ha a na-emebi onye abịa na-esiri so iji wee zụkọ na ọ karịrị ya ọkụ individual talk more of gọọmenti so ha mara ebe ha ga-etinyere ndị mmadụ aka banyere ndị mmadụ aka na ama ihe ha ga-eme. Ekene m unu. Daalụ Ekene. Daalụ. 09097711009
maọbụ 09023111009. anyị na-ekwu oke na ọrụ dị alụ ndị na-achị nakwa ndị a na-achị. Ndị na-achị a na-eme ihe ha kwesịrị imere ndị obodo. Afa gị na-ebe iche akpọ? Ekele m gị. Onye na uche ya ị ga-anọgharị ma ya da-anụcha ihe ị na-ekwu. Ngwa garịrị ka anyị ma na ga-anụ ya. Eziokwu onye nuche ya gwaghị eziokwu. Anyị ga-anụcha ihe ị na-ekwu ọfụma. Gwa eziokwu anyị ga-anụcha ọfụma nwanne. Ya wute na gị nwee ike kpọghachi ya azụ na 089-011-009 maọbụ 089-111-009. Ịkpọ anyị gwa ya afa gị, gbarata ekwerekwu gị ka o wee kwuo anyị wee mee. Afa gị na-ebe iche akpọ? Ọ dị mma. Izuchukwu, otu ọ dị ugbu a, anyị kwuola na ndị obodo agbachie mbọ ike maka na ihe a bụ ihe na-ewute. Ịbịakwa n'ebe a na-atịgasị ma ọkụ, ifu ma ndị na-atị ọkụ ka ha na-ebe na ọ na-abịa abata isi ọkụ, a na-ezu ihe ngwongwo ewetara ndị obodo ka o wee dịrị obodo mma. Kedu ihe ị ga-ekwu gbasara nke a? Amaka kwuru okwu na agbachiri mbọ ike bịa rụọ ọrụ ndị mmadụ, gbapụrụ ha mmiri, ka ụfọdụ na-abịa ekwuru mmiri na-emekwa ụmụ ihe ndị ọzọ. Ha anabeghị ha na-achịtezi na ha abịago bukọrọ mebisie zuru ma ihe niile edebere ebe a. Kedu ihe ị ga-ekwu gbasara nke a? Ịma na agụma niile chọrọ na akịrị ọma dị mma na-arụ ihe ụfọdụ na-eme. Ọ jọwụrụ nte na chukwu nkakwụ n'isi maka na ama ka gọọmenti ga-echukwu wepụta ego bịa lụọ ihe a ga-alụ nke obere nwa na ha ga-enye anyị. Ndị obodo n'onwe ha abịa mebisie ya. Ọ na-agbụgo ụfọdụ nchekata ama m echeta, mana ihe nchọpụtara ihe na-abụ na anyị nwere nwaanyị so na nsogbu anyị nwere. Oge ụfọdụ a na-akpọ gọọmenti bịa mee ya, efuka ndị obodo emebi ya. Ama m oge etinyelu ihe etinyelu na Holy Ghost mgbe emere entrance protest, ndị mmadụ bịara ọkwa apụta ha na-atụkọrọ ya, a na-efodo ewe na ilo. Oge ụfọdụ efu ndị mmadụ etinye taya ọkụ n'ilo. Ife a bụ ihe na-emebi. N'iji chịkọta okwu enyezi ndụmọdụ ka abịa maka oge na ndụmọdụ na-enye ndị gọọmenti bụ na gọọmenti biko mee ndị anyị ebere. Anyị nke abaghị ka na ya ha mere ndị Naijiria ebere. Ndị a na-achịkwa na-achị mmadụ mere gọọmenti nye gị mmeri emebiri, maka gọọmenti nye gị mmeri taa mebie ya, enwere ike afọ 10 years na-abịanụ gọọmenti mechitezi onye bụ. Maka na nchịkọta okwu, kedu ihe ga-ezi ozi ka ị ga-esi wee chịkọta ọkachasị ndị obodo na ịfụ na eritebere uru ọchịchị obodo, ọkachasị oge a ga-abịa bịa ya aka? Ụdị ụfọdụ na-asị na ha na-egoro oche ha egoro ego maka na ha na-enye ndị mmadụ nri, gbupụta ego, ụfọdụ ejebie ego zụọ, na-eme ka ha wee pụta ebe abaghịzịa ka achọwa na ego ha ji banye ebe a. Kedu ihe ị ga-agwa ndị obodo gbasara ihe a niile na nchịkọta okwu na ndụmọdụ ka anyị kechizie ya? Oge na-adịghị anya kịta a ga-abanye na ibinye aka ka ọ hapụ ịbụ ka apụta na ewepụta onye ọbụla. Ịghọtago? Ka ebido kịta mee gịnị n'eluwe anya ma ndị na-achị anyị ma ndị ha ga-ahanye ọchịchị n'aka, ka a marụ ndị ahụ dị passionate about ọdịmma ndị mmadụ, ka eme gịnị, ka e were ọchịchị nye ha. Ihe ọzọ m chọrọ ikwu bụ na ndị be anyị ka anyị nyekenere onwe anyị aka, maka na ọ na-abụ oge ụfọdụ emekwara anyị ihe anyị na-asị ka emere anyị ejirikwa aka anyị mee gịnị, mebisie ya. Ọ dịrọ mma. Mana idekwa anyị fụ na oge ụfọdụ ọ na-abụkwa ihe opposition
maka ụfọdụ oge ọ bụrụ ya bụ ndị nọ n'otu ndọrọ ndọrọ nke ọzọ, ndị na-anọ ọ n'ọkwa. bụrụ n'aka ha ka o wee bụkwa na ndị nke a na onwere okwu ifefa na-alụ nke ha lụrụ alụ esirikwa na ụzọ dị agha jeme gịnị jemebisie ya, ndị mmadụ a na-eme gịnị a na-akpụkwa ha n'ọnụ maka na ịma na ihe itinye taa abịa mebie ya, itinye nwana ya na bọjetị imegharị ya ozugbo ahụ. Dịka nke a m gwa gị, ọ bụ na kọntraktọ ahụ abụrụ na ọ na-atụ Chineke egwu ịmago na ihe o mee dị ya mma, ụta ka nke a ga-esi wee dị maka na ịma expect na gọọmenti tinyechara ihe taa ga-abịakwa echi bịa mewekwa ya ọzọ maka na ọ dị ọzọ na bọjetị ịghọtago ihe na-ekwu. Ya bụ ndị na-achịkwa anyị ha biko ihe ndị mmadụ na-ayọ ebu ọkwa n'ibu, ka ụzọ dị, ka mmiri dị, ka ọkụ dị, ihe ndị a bụ ihe a na ịnekwa ya efu n'Enugwu kịta nọ n'ime ime obodo a na-arụgasị ụzọ ebe dịgasị iche iche. Anyị na-ayọkwa dịka esi arụ ya n'ebe n'ime ime obodo ka gọvanọ mekwa gịnị pụtatụkwa na taụn ebe a metụsịkwa ndị nke na-adịgasị ha mma aka, ihe niile wee mee gịnị ka onye ọbụla wee dị ha. Daalụ ọnụ ahụ anyị nụchara ugbu a bụ ọnụ Amaka Weke si n'ụlọ ọrụ ọbịa bụ isi afọ kwabokwu na ụlọ ọrụ GSAC, ndị na-eyipụta mpụ na ndị na-eri ego obodo n'ụzọ na-ezighị ezi wee na-ekpu ya. Ọnụ nwekwara ọnụ Izuchukwu Ekweke bụ onye mgbasa ozi n'ụlọ ọrụ anyị wee na-ekwukwa ahazi ka ihe si eme n'obodo. Anyị na-asị unu nnọọ daalụnụ. Anyị ekele onye ukwu kele onye nta sị na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Onye mara ihe na-ese okwu ya mere ya, ndị ọchịchị mee na ihe unu kwesịrị ime. Anyị ata n'aka ji eze ya bụ ndị obodo, onye mara ihe kwesịrị ime ya mebezie ya ka o wee dịrị ya na mma. Ihe imere ka a ga-esi cheta gị. Abụ m Chizzy Ani. Echi anyị ga-eme ya n'ụzọ omenala n'ụzọ pụrụ iche. Mbugharị ọnọdụ ugbu a ozi ọma eji ọfọ wee duru wee gabazia na oge nke ya. Asị m ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Mana atụmatụ niile na okwu niile ekwuru ebe a na ndị niile kpọrọ akpọ ọ bụ echiche nke ha ka e kwuru, ọ bụrụ obi ma ọ bụ echiche anyị n'ụlọ ọrụ anyị na Solid FM ebe a. Abụ m Chizzy Ani. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Ka ọ dị n'o. Ọ ga-adịrị unu mma. Izuchukwu Ekweke